ya asịrị gị na nwa bụ nwa ọtụtụ n'ime unu na-enwe nghọtahie gbasara okwu a. Ị na ha azụla nwa gị ahụ na-azụ otu sọrọ gị mana enwe ihe ndị mmadụ na-ahụta n'ebe nwa gị ahụ ha na-enye gị ndụmọdụ n'ilekwa anya ihe ha na-ahụta ebe nwa ahụ mana ị chọghị ekwuo gị na-aba nke na-ebutekwu mgbe ị na-aba mba gị were oyibo na-aba na-asị na It's my child. I will train him in the way I like. ekwe m ntị ọ bụghị mgbe egbujiri ka ọ na-akpọ ihe dị gị mmasị gị ime mana ihe na-ebe ahụ nọ mgbe ị ga-azụgide ọzọ dị mgbe anyị na-azụkwa ya nwụ zụchaa ya ya eto ọ gị maka ọ ga-azụ nzọgbu ahụ ị na-azụ ya ọ zọrọ ya pụta n'ezi ụmụ ụwa kụpịa ya mana ọ zọwa ya n'ime ụlọ n'isi gị ka ọ ga na-azụ ya ama nye n'oge ndụmọdụ ihe niile ebe ya tata uche gị dịkwa ya metụrụ m aka n'akara ịhụnanya tinyere m okwu na ngalaba okwu tụsara n'ozi ya masị pụtawa dị n'ezi Ụda nsọ